Vicar St. Thomas Aquinas Parish, Ọka Reverend Father Pascal Nnajọfọ akpọkugo ndị nne ka ha bụrụ n'ike ga na-azụ ụmụ ha n'ịtụ egwu Chineke. Ọ sị na ịzụlite ụmụaka bụ ihe mbụ na mbụ onye ọbụla bụ onye nne ga-eme iji wee fụ n'obodo dị mma. Reverend Father Nnajọfọ mere ka amata nke a na Jamas achụlụ iji wee merube mmemme ụka nne na ya bụ parish. Chukwuemeka Modilim n'ebe a ma wetanara news ya ka anyị sonyere ya. Ọ bụ oge aṅụrị nyere ndị nne niile ndị kara ụka n'ụlọ ụka ahụ dịka ha chiri ukwe ekele nakwazi obi aṅụrị wee nye Chineke ekele maka ime ha ka ha bụrụ ndị nne. Mgbe ọ na-ekele Chukwu maka onyinye o nyere mmadụ mere ka ndị nne mata na ọrụ dịrị ha n'ebe ezinụlọ ha dị. Ọ gwara ha ka ha gbaa mbọ zụlite ụmụ ha n'egwu nke Chineke ma bụrụkwazịa ndị ga na-eme udo n'ebe ọbụla ha nọ ka obodo anyị wee nwee agamnihu n'udo. N'okwu nke ya, onye isi oche otu ụmụ nwanyị na ya bụ ụlọ ụka bụ Odoziakụ Ngozi Nwankwọ kọwara na ụka Katọlik wepụtara ụbọchị eji eme mmemme ncheta ndị nne iji kwanyere ha ugwu ma rutere ha ọrụ dịrị ha n'ezinụlọ ha n'obodo ha n'ụlọ ụka nakwazi obodo ọbụla ha hụrụ onwe ha na ya. Ọ gara n'ihu wee kwuo na ịbụ onye nne bụ ọkpụkpọ oku Chineke kpọrọ onye nne ma gwa ha ka ha na-ewepụta nnukwu oge n'ebe ezinụlọ ha dị site na ị na-akụziri ụmụ ha mkpa ọ dị ka ha na-agba mbọ na-ekwu eziokwu, nwee obi umeala, ndidi nakwazi ịnabata ụwa dịka ọ dị ka ha wee bụrụ ndị ga-abara ezinụlọ ha uru ma bakwaziara obodo ha uru. N'okwu nke ha, onye na-anọchite anya ọgbọnta nkwado Agụata nke mbụ n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Tony Mobiike nakwazi kọmishọna na-ahụ maka mmanụ nakwazi ihe ndị a na-enweta n'ime ala bụ Maazị Tony Ifeanya kelere Chineke maka onyinye ndị nne n'ebe mmadụ nọ ma yọkwa ya ka ọ gaa n'ihu na-enye ha amara nke ha ga-eji na-arụ ọtụtụ ezigbo ọrụ enyere ha n'ezinụlọ ha n'obodo ha dị iche iche n'ụlọ ụka nakwazi ebe ọbụla ha nọ. Onye odeakwụkwọ nke otu CWO na St. Thomas Aquinas nke dị n'Ọka bụ Lady Uju Ifediba, onye kelere Chineke maka ime ya ka ọ bụrụ onye nne, chọpụtakwazịrị na ọnọdụ ọjọọ akụnụba Naịjirịa nọ na ya tata emeela ka ọtụtụ ndị nne hapụzie ọrụ Chineke kenyere ha na ezinụlọ ha ma tinyezie oge ha n'ịchụta ihe ezinụlọ ha ga-eri. O mekwazịrị ka ha mata na ịchụta ihe ezinụlọ ha ga-eri dịkwa mma mana ha tinye ọtụtụ oge ha n'ịzụlite ụmụ ha n'egwu nke Chineke ma wepụ aka n'ịchụ oke ego ka ha wee bụrụ ndị ga-enwe ụmụaka bara ha ezigbo uru ma bakwaziara obodo anyị bụ Naịjirịa uru. A nọkwazịrị na ya bụ emume ncheta ndị nne kpere ndị nne nakwazi obodo anyị bụ Naịjirịa ekpere. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modilim.